Chukwumerije ekene anyị wee na-agara Iroham Achara Vice President ekene anyị na-agara odeakwụkwọ ukwu anyị Kinsley Oti Mrs. Esther Obi Treasurer anyị na-ekene Charles Onyama Publicity Secretary onye anyị ji eme ọnụ Emeka Chukwu Financial Secretary anyị ekene na onye ọma dị mma na-abịa Joseph Okeyiboko onye na-abịa anyị ekene gị ndị ọma dị mma na-abịa ndị ọma dị mma na-abịa anyị abịagola ndị ọma dị mma na-abịa ndị ọma dị mma na-abịa anyị abịagola ndị ọma dị mma na-abịa daliti kweke ndị ọma na-abịa anyị ekene gị ndị ọma dị mma na-abịa ndị ọma dị mma na-abịa anyị abịagola anyị na-ekene prezidenti anyị Baltimore chapter bụ Andy Chukwu Maxwell Mmadụ President NYMJ chapter Mmadụ Abụchi Ewere President Northern California ekene kenere anyị Chidi Obi President Dallas chapter anyị wee na-ekene Jack Chukwu President Eastern chapter n'ala America onye ọma dị mma na-abịa Chukwumerije onye ọbụlụkọ ịdị anyị mma anyị ekele gị ndị ọma dị mma na-abịa ndị ọma dị mma na-abịa anyị abịagola I got it.
Oya,
Yeah.